usoro iwu eguzobere maka imegharị usoro iwu nke ndị eze ọdịnala nke afọ 2007 agaghị agba nke atọ ma ewege ọ bụrụ iwu ka ọ bụ nyere ụlọ omeiwu nke Anambra steeti nke a pụtara ihe n'ihi okwu ebulitere nyere onye ji ọkwa deputy majority leader Dr. Jude Akpụa na ya bụ ụlọ ọgbakọ Echigbata pụtara anyị akụkọ a. Ya bụ amụma iwu mere ka amata na aka na-achị steeti a ga-arọpụta onye isi ga-abụ onye ndu ndị otu ya bụ kansụl bụ onye ga na-achịkwa afọ 3 n'okwu ya ka onye na-anọchite ọgbọnta kwado Anịọcha nke abụọ Musa Ejike Okechukwu mere ka amata na ya bụ amụma iwu ga-enye aka ka mmekọrịta ndị eze ọdịnala na gọọmenti steeti a sie ike. Okwupụta okwu n'ọlụ omeiwu na steeti a bụ Right Honorable Somto Chukwudeze kwupụtara ya bụ amụma iwu nke 2 nakwa nke 3 ebe ndị omebe iwu ndị ọzọ kwekọrịtara ma kwado ya ka ọ bụrụ iwu site n'ụlọ ọrụ omeiwu na steeti a. Abụ m Etinyela maka akụkọ ụwa ABS.